Ndeewo gị onye ọma njem ọnụ. N'ihe onyonyo a, ana m aga mkpagharị n'ụbọchị taa bụ ọnwa nke isii, ụbọchị mbụ n'ọnwa nke isii n'afọ anyị nọ n'ime ya. Ana m asị na ọ ga-adịrị gị mma n'Eke, dịrị gị mma n'Orie, dịrị gị mma n'Afọ, dịkwaziara gị mma na Nkwọ. Gị bụ nwaafọ Igbo, ihe ọma mere gị. Ị ga-adị ka echi maka na echi ada agwụ agwụ. Ihe ị na-eme bụ ihe ọma, ya gazie. N'ọnwa nke a, ọpụpụ gị ga-abụ ngọzi, mbata gị ga-abụkwazi ngọzi. Ihe ọbụla nke ị tinyere aka ime ihe a ga-abụ ngọzi nyere gị. Na ọnwa nke isii a, asị m ka ihe ọma mere unu. Nwa mmụọ emegbuna nwa mmadụ, ma nwa mmadụ emegbukwana nwa mmụọ. Ihe ị ga-eri bịara gị, ma ihe ga-eri gị abịakwara na gị. N'ọnwa a, ụbọchị mbụ nke taa bụ ọnwa nke isii, bụ ọnwa Juun n'afọ anyị nọ n'ime ya. Ihe ọma mee n'ezinụlọ gị. Nwa mmụọ emegbuna nwa mmadụ, nwa mmadụ emegbuna nwa mmụọ. Ihe ọbụla i tinyere aka ime, ihe a ga-abụ ngọzi nyere gị. Ihe ị ga-eri bịara gị ka m na-ekwu, mana ihe ga-eri gị abịakwana n'ara gị. Ana m eje mkpagharị n'ụbọchị mbụ n'ọnwa nke isii, wee sị ka unu soro m gaa njem a, megharịa anya n'obodo gị, ka obodo si wee dị, maka na ọchịchị onye kwuo uche ya ka anyị nọ n'ime ya. Mana n'ọchịchị nke ikpeazụ a, anyị adịghị ekwuzi uche anyị. Ị na-anya ịfụ na ụgbọala na-aga n'ụzọ, ọgba tum tum na-aga n'ụzọ. Na-esoro m ka ị na-enegharị anya ihe na-eme. Anyị nọ n'okpuru ogwe, anyị gafechaa ya, anyị agawakwa. Ị na-anya ịfụ na obodo dị mma, kama na nsogbu anyị nwere bụ ndị ọchịchị nchigbu. Ana m asị, biko wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Ọ bụrụ na o nwee ihe ọjọọ na-eme, wepụ aka gị na ya. Maka na ime ihe ọma, ihe ọma abịara gị. Ime ihe ọjọọ, ihe ọjọọ abịara gị. Omenala Igbo amaka. Ya ka m ji na-abịa n'ihe onyonyo a na-akụziri unu asụsụ Igbo. In case if today is your first time of seeing this video, please kindly subscribe. Learn Igbo language with me. My aim is to teach you Igbo language. Ihe m ji asụ oyibo a bụ maka ndị na-achọ ịmụ asụsụ anyị na-ada anụ asụsụ anyị. Ya ka m ji abụ ọ dịkata nsụọ bekee, ka ha wee marụ na ihe m na-ekwu bụ ka anyị na-amụ asụsụ Igbo, ka anyị na-asụ asụsụ anyị. Maka na asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Ọ na-adị mwute na ịfụ ụmụ nwanne anyị nne na nna ha mụrụ na-asụrụ ha asụsụ wele anyị, ịfụ ha na-asụrụ ụmụ ha asụsụ bekee. Ọjọka. Ị na-anya n'azụ ụgbọala a na-eso n'azụ, ịfụ onye isi ala gị, ọkwa ifu gị ya. Anyị banyego n'ọchịchị ọhụụ. Ọchịchị ọhụụ nke a wee dị egwu, maka na nke ikpeazụ a, obodo bụzi kpọchịkpọchị. Mmiri mmụọ eji anya ụgbọala ma ọgba tum tum bụzi ogbenye anụ, maka na ọ nọzi n'elu ọjị. Ịbịa gbakọọ ya, ịfụ na ya marakwa ka ọchịchị nke a banyere ọfụ ga-adị. Mana olileanya dị, maka na onye dị ndụ nwere olileanya. Onye dị ndụ ka ihe ọma ga-emere. Nke ka njọ bụ ọnwụ, maka na ọnwụ enweghị mmekwata. Onye nwụọ, ọnwụgo. So n'ime ihe niile ị na-eme, be sure, gbachara anya gị
na ị dị ndụ, maka na onye dị ndụ bụ ihe nwere olileanya. Ee, so ana m asị ka ihe ọma mere gị, gị onye ihe ọma na-adị mma, maka na ọ bụrụ na isi na ihe ọma adịrọ gị mma, ịṅụwa akamụ etinyekwana ihe ụtọ na ya, ị ṅụọ ya etu ahụ i wee mata na akamụ na-ama ọrụ. Mana ọ bụrụ na ihe ọma na-adị gị mma, ịṅụwa akamụ itinye ihe ụtọ bịrịbịrị na ya, ndị bekee na-akpọ shuga. Ọ bụ ị na-aghọta ihe m na-ekwu? Gị onye ọma njem ọnụ, gị onye ọma njem ọnụ, binye aka n'iru akwụkwọ a, binye aka n'iru akwụkwọ a ka ị nwee ike mụta Igbo, maka na Igbo amaka. Igbo amaka. Efu ka ụzọ dị. Lekwa ndị ọgba tum tum anụnwa, ndị a na-akpọ delivery ride. Efu ndị a ezeelu ha eze maka na ha mara ebe ndụ dị mmadụ. Amarọ m ebe ọzọ ha debere ndụ ha ma ha na-anya ịya ha na-anya. Mana biko onye fụ ha chaala ha n'ụzọ. Efu ka okporo ụzọ dị. Obodo dịzi kpọchịkpọchị. Mmiri mgbe eji anya moto bụzi ahịa iwu. So o nweghịzi onye pụta n'ụzọ. Ọ bụrụ na ịgbakọ ebe ị eje kịta, ife ịpụta na be gị gbakọ ego ị eji wee je mara ebe isi eje, maka mmadụ ịtọkịrị n'ụzọ. Maka na ego moto bụzi n'elu ọjị. Ọkwa ị na-aghọta ihe m? Ego moto bụzi n'elu ọjị. Ọ garala ọnụ ihe ndị, ọ garaziri ọnụ. So ọ ịpụta bifo isi na be gị pụta, imegharị anya dị sure na ebe ị na-eje bụ ebe dị oke mkpa tupu kwado pụtawa. Ọkwa ị na-aghọta ihe ndị na-esonyekwa m maka na njem m tere aka n'ụbọchị nke taa. Njem m tere aka, ọ bụrụ na isoro m ruo ebe a m na-eje, ị ga-afụ na ihe ọma ga-emere gị. Ị na-anya ịfụ mmiri, anyị nọ n'elu mmiri, elu akwa mmiri ka anyị nọ na-aga. Ihe a bụ mmiri. Mmiri ka anyị na-aga. Anyị na-esi n'elu mmiri eje n'elu ala. Ọkwa ị na-aghọta? Na-enegharị anya ka ịfụ mmiri. Ọkwa nnukwu mmiri o. Nnukwu mmiri dị ya anyị na-akpọkwa ifufe. Anyị na-esizi akwa mmiri nke a na-agafe n'elu ala. Sonyekwala m anyị na-aga, maka na njem m n'ụbọchị nke taa dị anya. Asị m gị nwanne m ka ihe ọma mere gị dịka ị na-esonyere m n'ije a.
Like the one I